kete ede ndụ dịka onye Igbo gbakọ ana niile inwelu malụ nke nna unyelu malụ nke iwelu maka na inwele ego n'alụ ndị mmadụ malụ a na-awụla anụ ụnụ ịbalụ na ya kete ede ndụ maka kete ede ndụ lụọ ụnụ na nke papa gị nyere gị wụ nke ụnụ wọtọfụ nke ị na-alụ ndị mmadụ n'ike wọtọfụ nke ịba alụ n'aka ụmụnna alịlị karịa alụ ana niile a ịzọkọsịrị ị na-ekpe ikpe wụrụ mgbaga were maka ihe inwere tigbuo were maka kọntaktị inwere n'alụ ịmana ana na-ebi n'ihe gbaa ụgwọ kee maka ụmụ gị ahụ ịmụsịsịrị na iji ekele ana ha ga-ebi nkwụ na ngwuru ahụ ha ga-ebi nkwa na ana ahụ kee ka ha ga-esi nweta justice kee ka ana ahụ ama esile ha ọkụ maka na ọwụrọ gị nwee maka ọwụ ha agbụrụ ụnụ nwee igoghị ya n'ụdị kwesịrị na a ga-esi go ya imeghe mgbasa a na-eme na ana na ọwụrụ na ego ya ọhịa ikoolu maka na inwere ọnụ nwa agba ọya na-ebute oke ọnwụ ike nwa idulu obi na ya baa na ya ọnụ nwaanyị ketekete gbọgbọ nwa ma abịa ihe ike a na-eme o mee ka ọ ga-achọ ihe na-eme na ọ bụrụ daa n'ike by then ịnago maka onwe ha onye fụrụ ụkụtụ azụ ya kete ịnọ ndụ ka m na-asị o nwere ihe a ga-edozi edozi o nwere ndị gị na ha nọ n'okwu kwesịrị ka ekpe ikpe ọfụma iwere maka ya opposition tigbuo zọlụ onwe ha onye ga-ekwu onye kwụrụ ọtọ akụtuo ya sọmnwa wee eze ga-akwụ ọtọ o nwere ihe ị ga-edozi kịta ịka nwere opportunity ị na-anụ okwu a o nwere ihe ị ga-akpa n'alụ o nwere oke edo oge anyị ga-agwa ụmụnna bịa ka a gbaa ya ọfụma o nwere onye ịzọdoro ụkwụ ọ na-ajụ ka ihe na-eme ya kịta ndụ dị mmụọ mụ na ya sose ngwa gị okwu a o nwere ihe gị na ụmụnne gị jidere iwere n'oge nwa ụdị ọkpara iwere n'oge nwa ka ego ka dị na aka na be ụnụ zọdo mmụọ mụ na ya sose ngwa o maka na o nwere ihe ọ ga-awụ ime karịa isi bụ ka ibu a na-elie ya maka na ị na-azụ ụkwụ na ana ụbọchị atụgidoro arịrị akpọ n'ihe mmụọ ga-eduna ya abọ n'ihe mmụọ kpọrọ gasị oduna maka na ibe mara achọ nke ị na-akpụwe ka ị nụrụ okwu a gbakọgodi chịkọọ mana biznes field mana line ebe ị nọ ndị gị na ha zụkọrọ afịa ọtụtụ n'ime ụlọ edunyego ụmụ mmadụ afịa ha jee akụchi ya ha na n'ike mana ezinụlọ aka na-achọ ebe nwa ha nọ and onwere okwu ikwuru and ịma ije o jere wee na n'ike o nwere ihe imegoro gbasara ya ndị niile a kụchiri n'afa gị nalụ n'ike onwe gị isi gị na ezinụlọ ya kpalụ iwere na ezinụlọ ahụ amalụ iwere na onwe ha onye ga-ekwunu ọbara na-agbakwa ụgwọ nenekwe mana o nwere onye si n'aka gị na n'ike by right or by mistake ọ na-akwụkwọ akpa alalụ n'ute o nwekwara ụbọchị ọ ga-awụ mee ọfịọ ọkwa wakata nkụ obe na-akpụ ọwụkwa ụbọchị egburu osisi ka ọ na-akpọnwụ ana m ajụ gị negodi ndụ gị anya onye ka ịbụ onye ahụ ebu ka ihe iji eme onwere ndị eji onwere ndị na-atụ alịlị onwere ndị isi ụzọ ahụ ha wee duba ha n'ebe ha nọ ha na-ata ikikere eze onwere ndị agbara ọsọ afịa na mmụọ ụwa a ama ebi ya ebi nwa obere oge onye ọhụrụ na-achịkọ ka ị na-anụ okwu a kịta ọhụrụ na ịdị 60 years malụ na ime ebizigwu mmụọ 40 years ka ezi isi ya nenekwe ka m na-agwa ya Chukwu nọkwa na-enene mkpụrụ onye kụrụ ka ọ ga-ahọlụ o metere bulukwe ihe m metere dịle m ya dịkwa n'ụmụ m ihe m metere dị n'isi m ya echekwa n'ụmụ m o nwere nwa na-atụrụ gị alịlị o nwere ezinụlọ na na-akwa na ọgidewere ha n'ọnọdụ a o nwere nwa bọị gị ka na-ebe akwa na isetụrụ ya andịdị ya eme gị ihe ọjọọ nenekwa ọfụma
nwa anyị chụrụ na bọyọ ya nwa mejọrọ gị ka ọ gị nwa kpacha anya nenekwa ọfụma. Nwaanyị ahụ ịnụlụ gịnị ya taba ụfụ omee gị nte omee gị nke ibo ya ebubo ka i wee je nụlụ onye ọfụ chụna ya ọ na-atụ alịlị. Nenekwe n'ime onwe gị bikos ine n'onwe ị ga-ama na ọya nwa mejọrọ gị ka ọ gị nwa mejọrọ ya. Hapụcha maka pozishọn na ndị na-akụrụ gị aka. Ụmụnne gị a ọha nwa mejọrọ gị ka ọ gị nwa mejọrọ ọ ekpori ya si dozie. Ajụjụ ka m na-ajụ ya ihe mmụọ mụ na ya sosi m jụọ ajụjụ a n'abalị ya. Esemokwu ọ dị n'ebe gị na nwunye gị ejụrụ ajụ nwunye gị eju eju ka ihe a na-azọlụ ụmụaka ụdị ndị ga-azụ ha. Nenekwe mgbe ị nụrụ nwaanyị ọdọ ọfụ kịta o mere ochie welekwu ya na ọ na-ahụ mmadụ go moto ọfụ ọtọ ya ụtọ emechaa moto ma ochie odie. O nwere ihe nji agwa gị okwu a. Nenekwe ka e wee chịkọta bụrụ na abụ ka ekwe na-akpọ dịka ọ kpọọ ya na ndụ ọkpọọ ya n'ọnwụ. Ejighị oge na-edu onye ụjọ. Nenekwe wepụ pride wepụ ya maka m dị ka ndị nwụọ. Nenekwe ka m gwalụ maka ihe ike mmekwe edu na anụ ọtụtụ ndị mmadụ ka ihe o ji mma ejikwe nwaanyị mma ejikwe ọmakwa onye mbụ o dunago ọtụtụ dike ihe dalụ mmiri okwu ka eji achọ ya. Anyị enwere ike ịgbanwe nkata enwere ike ikwunwe okwu a ka apịchie ya enwere ike ịgbanwe nkata ka apịchie ya. Nenekwe onye ka ikpe mara ka nna ajụ ya maka okwu ekwusịara ṅụọ iyi. Nenekwe